Tata mbụ na gị nọ na sọpọtụ onye na-achị anyị Ahmed Bola Tinubu. Golukwara gụnwa dịkwara onye sọrọ gị. Please, my fellow Biafrans, please help me and share this particular video. Please help me and share this particular video. If you know that you like to support me, if you know that you like to support Biafrans, the reason why I bring this particular video here is to advise my people not to support these people. You see all those people doing city boys, city movement, city boys. These people are doing it because they want to grab your attention. They want to hold your attention so that we can support Tinubu for the upcoming election 2027. But I'm here to remind you that if you support these people after this election, my brother, you go so far. See what is happening in northern part of Nigeria. Bandits, ISWAP are clean people, and these people are not talking about the incident that is happening. All they are talking about is how to support Tinubu in an upcoming election. My fellow Biafrans, if you like what I'm doing, if you like Mass Nnamdi Kanu, don't support these people. You can collect their money, collect their food and everything that they brought, and don't support them. Don't vote for Tinubu if you want peace. Thank you and God bless you. And don't forget to share this particular video if you like what I'm doing. Bless. Tata mbụ na gị nọ na sọpọtụ onye na-achị anyị Ahmed Bola Tinubu. Golukwara gụnwa dịkwara onye sọrọ gị. Nwere ete egbe n'egbe, nwere ete mma n'isi, mana ihe m achọrọ bụ abịazie akwatu onye a ebe na-eme onye kwụrụ ọtọ n'otu onye sọmụ ma eze ga-akwụ ọtọ n'ụwa. No, mba, ọ bụrụ ya bụ demokrasi. Mụ na gị emekwekọta ofe ife, ọ bụrụ iwu ịnọtị na-ekwu. So ma ndị village boy o ma ndị city boy, village boy ya ededolu city boys anya n'obodo mee fapụta afọ ebe a nọ. Ọ bụ city boy asị village boy bịakwuje n'ele anya na city. Ọ bụrụ mkọta ụmụnne ide n'anya ndọrọ ndọrọ ọchịchị bụ arị nọ. O nwere emegide echi nne ga bụzi onye ọba. Abịa n'obodo onwe ndị nna fa ya nọ na ọchịchị pati nke a, ụmụfara ọnụ na nke a, nwunye fara ọnụ na nke a. Ife melụ gị demokrat bụ na rapụ onye ọbụla ka o soro obi ya, arakwa mmadụ aka ya. Anabatala mfa n'obi ọcha. Ụmụnne anyị ka ha bụ, ma bụkwa ụmụnne ha. Mana ihe ma nna kwadosiri ọ bụ ịchịkọlakwa niile anyị nwere tinye n'ofu nkata. Etu afa nọ ndị anọdụ nke a agaalụ ka aga n'uru arọ gara aga. Ị ga-agba na-etinyere m ọnụ ihe gbasara ọchịchị na ndị na-achị achị. Abụ m onye na-eme azụa erie, mana na-esigo m anya arọ gara aga ka m mee 50 years. Wee sị na ndị mmadụ idu ndị mmadụ na-abịa n'ụzọ dị aṅaa, ụzọ dị iche n'iche. Kedu ife m ga-eme ka anaghị baa n'Igbo wee baa n'ife a na-eme? Wee sị ka nkụziere ndị be anyị, ọ bụ na akpọlatanwuo ndị be anyị ka amalụ ka anyị esi banye n'etiti ndọrọ ndọrọ ọchịchị gọọmenti na-achị anyị tata, ka e wee bụrụ ekebe ife lụrụ ndị ọzọ si amazịra ndị Igbo. Ị na-anya arụ 8 gara aga bifo gọọmenti nke abata, ebe a na-akpa maka ọchịchị anyị nwere ofu onye Igbo na ya. Ebe na sineti nwere onye bụ senate president ma ọ bụ spika ma ọ deputy senate president ma ọ deputy spika adị 8. Ebe na service chief nwere ofu onye Igbo batara n'etiti ya. A na-akpakịta ka ya na Igbo ya esido mma, a na-asụ n'asụsụ na-abụrụ asụsụ Igbo. Kezi ka ya nọ be gị mara ife nchọrọ na be m. Wee sị mba, ebe ọ bụ na mụ na ndị na-achị tata na mụ nwere ndị ọlụ ịma kpọnwụ, ọ bụrụ nwa onye isi ala ka ụtọ mụ na ya dị, na mgbara azanwụ m ka anyị banye akọwara ndị be anyị onwe ka anyị si ghọtanwu anọnyelụ ndị gọọmenti nke a. Ọ ya bụ o nwere ife ọbụla bụ ife lụrụ ala Igbo kwesịrị ala Igbo ha ghara ịkpachapụzi ya ọzọ.
I can know topic City Boy but kọchaa ya olu m nwere force ma force abagido echelu na-eche maka ndị na-esi masị kedu ebe na-eje nwepụta onwe m maka ife a kedu ife ọ ga-abalụ ndị be anyị ihe mere na Owerri bụ na ejele ebe anwa wesị na anyị emejero Jos keresi ụmụnne anyị gbaba aka ihe niile ife ebupụtalụ bụ ebupụtara fọ ndị ana Igbo ife nọ n'ọdị ya bụ ndị Igbo ka ọ bụ Ebonyi Enugu Abia Anambra na Imo afọ gbazuru ife a nwụrụ ndị mba ọzọ nọ dị ya onye na-eme ka ife bụ nwa onye isi ala Sheyi na-enecha ya sị na agụrụ m ọgọ n'ala Igbo mma agbaka bịa bụ ụnụ si oke wetara anyị laptọpụ wetara anyị ife ekwentị wetara anyị ndị na-akọ nri fertilizer friji jeneretọ ifu moto eji abụ ụgbọala butechara ihe niile a ọ dị n'iru onye ọbụla ịnekwuru anya jee nene ya ugboro one sọlọ gị ofu ndị yikwu uwe nọkọtara ọnụ a na-akpọ yunifọm bụ ndị buru ihe niile anwa so nọ n'ala Igbo ka ọ dịkwa nwụrụ nke pụrụ mba nwere n'ala ndị Igbo nke bụ ndị Igbo oke ndị Igbo lụrụ fa n'obi aṅụrị fa gosi m ofu onye ọbara pụrụ n'arụ ma onye nwụrụ anwụ nwefere etu anwa aṅụrị ịma onwe gị nọgide ntụ efu edu ihe akpọ overwhelmed with happiness aṅụrị excitement mgbe onye nke ji mabara ebe a sị ọ gị were ife lụrụ anyị ndị steeti niile anwa pụrụkwa ya akosime our people lack knowledge and what our work is mostly to educate, to give orientation to our people, to know that going forward. Ya nke a na-efe tata a na-ekwu na mmụọ sị na ndị be anyị enwere nghọta anyị gere ntị ọfụma n'ihe nkwụ ịma ndị be anyị amara m nke na-esezi nke ikpeazụ a ekwuru m okwu ruru miniti 3 ejewelu 10 seconds tinye wee na-ekwu maka ya rekọd ada asị na-ekwu ya mana ebe m nwere ọpọchịtị tata ikwu ya ọ bụrụ na o nwere onye fielu maka igolo n'isi na-ekwuru ya bụ ka anyị ghọta ka gọọmenti etiti si arụ ọrụ na anyị nwere nghọta ya mana anyị ghọta ya na aka baala anyị ụlọ okwu ike ọbụla m dara ada ọnụ nwere ike ọbụla m kwujọrọ eme ebuluzenu mmiri na nwatakịrị a na-awụ arụ ya fuo ọ ma bụ akpata ozu a bụrụ ife Igbo ji ka mba fanene onwe onye bụ okwu na-ama dara ọrụ ya gbalụ Igbo bilonia kwetosila China bụla ha abụla ọhụụ aji Nigeria ya bụla biznes na-agala Nigeria ịnọkọtasị ma agbala ha ọkụ ka ndị mma agbala ọkụ ọ ndị Homa ka ọda tribe elekwukara ijiri echokesi ndị Igbo all over the world ka ị pụtara onye nọ na China apụtara akọtọfa makwa stakeholders n'osula obodo anọ na bai gagodie Lagos Island gagodie Balogu ga trade fair. Many of those people are billionaires and say ba go sampalo obodo China ga Alaba International ga Aba go on the market. Many of them are no go sampalo obodo pick ego wee la buy wee bring favorable today ka e pụtara ofu ya pụtara akparị online ọ bụ na ma agba Igbo bilo gbakwa ndị bụ ndị a the lighters people pụtara na-asị abadogo otu ndị Igbo si celebrate onwe ha la China la ha like ya karịa otu other people si eme because we bring ourselves together, we show love. Gagodela shipping company nosila China shipping company no obodo a ruo ebe 1,500 ndị eji nwetara ndị by 10 or 20 lanu there. Gagodela different restaurant, Gagodela warehouse, ndị by la control ga ebe ka ife ebe ndị mmadụ na-agba mbọ fue pụta condemn afụfụ ndị mmadụ na-atọla obodo a just because lesla agbatara mmadụ akwụkwọ. Ihe ole take ịgbatara mmadụ akwụkwọ n'obodo a. Many people agbatara akwụkwọ 1 year o ruru 6 months obodo asị ha lagode ga-ezuru ike.
ya bụ onye anyị na-asị ya gbatịara onye ha akwụkwọ ya dịrị onye ha ejikwara nke bụ akwụkwọ ebe a bịara everybody is hustling ịnọkọta ịma buru plane bata obodo China no single contact emere n'ibere ịkpọrọ ị chọọ ya bụ ipik gị emere ma nke ịla alụ o nwere nke anyị na-alụ echi otinye onye kpọbatara gị la problem because obodo China adịghị ka other country. When you fuck up they treat you fuck up. A na-agwakwa China give a China tech ma ọ bụla ịmara Chinese law ịpụtara akparị mens bụ makwa ndị bụla first time m dịrị obodo first time m dịrị la China onye be anyị bịa pikiri m tosi from airport to hotel the next day eze bishop cargo abịa pikiri m nye m ọrụ the next day ya na-amate la-alụ ọrụ la-ahọzụrụ jugodo onye ahụ ya amawu teepu la warehouse ka la warehouse ka ife ebe ndị baya na-agba mbọ ijos ịbịala obodo oke ịbịa nụrụ na ịmakwa ndị bụla ịmakwa mensi akparị ya ka na-ajụ ọdụkọ global onye ọbụla efuru ele eme ya interview unu akparịgokwa unu kparịkwara ndị Igbo niile in general because 80% nyela eme ọfụma si from China n'ala Igbo dịla eme business importers gagode na wharf gado na Nigeria wharf ka ifu ebe mensi kwetọ onye odogwu a na-aka a na-akpọ kwifu odogwu a na-aka a na-akpọ emi furniture lugudi squad nọcha ebe a apụta wụọ halala the name of lele create content nakwa otu ndị Igbo si enyere onwe ha aka n'obodo a mmadụ nwugode maka some people are atụta 20 million influence in their home ma ọ bụ na the family decide ya ịpụta ịkparịa mens lele enyere pụpa aka tie confusion between the Osampa and the new Sampa bịara ọfụọ because you talk ọ bụla ma agbalọ ndị Igbo l'ọkụ ka ndị mma agbalọ ọkụ onye agbaba ndị Hausa na ndị Yoruba l'ọkụ na enye abada ogo 100 ebe dị onye na-enye m ego mgbaghara ọkụ njihi build my page and I'm happy that m na-promote ihe gbasatara ndị Igbo onje eje gbaba ndị homola ọkụ ka onje eje gbaba ndị akwụla l'ọkụ ifuru ebe ndị Igbo na-eme ọfụma the ginger spirit agba ihe anyị na-eme iwatch all my video la ọrụ adịghị n'obodo na ọbụla ji contact come to China hustling spirit ka ndị Igbo nwere la mocho da hustling spirit all over onye ọbụla eme crime wepụ aka na crime watch ala China o siri ike na efu onye eme crime I did it we speak we control with our voice ile eme crime eye jide gị eye egbu come out to hustle lo hustling spirit ka ejiri mara anyị epụta condemn old whole spirit old whole afụfụ ndị Igbo talụ ịkpọrọ somebody kpọbata online ọkparịa ndị Igbo general na-ajụ ndị Igbo nọ kọntrị anyị na-eme onye anyị interview I'm sorry to ask you ndị Igbo n'ebe ahụ ọha ele enyere ndị mmadụ aka sịla ọla enyere ha aka nsị why ndị Igbo adịzi tu otu ndị Igbo si behave like ha ka ha si behave all over the places during coronavirus ndị nwunye anyị kwuru ndị be anyị dejisi akwụkwọ de because ajọs bido nyebe ndị isi ojii akwụkwọ n'obodo China ndị be anyị gabara okwu si kpolitere mmadụ niile akwụkwọ akpọpụtara anyị niile n'ilo ndị be anyị jisi nwaanyị obodo anyị kpọpụtasị ndị nwunye ha na-efid si som ndị Sampa nọ la street den ma ndị wepụtara 20,000 remombe 30,000 remombe wee na-eke ego some people pụta even in other tribe other country na-apụtasị ndị Igbo they support their brothers onye ije abụzi onye nke anyị apụta kparịa squad anyị nwere ihe a just activities emere this year mụnwa gbabadogo control just legodi ihu activities ifu video ile share ya my lovely people just legodi ihu ha if I not celebrate them who will I celebrate Nazi oga when you make mistake accept that you make mistake you are trying to bite that finger that fueled you because I'm how many times mo wan on stage akpọ gị were mic nye gị if ọbụla ma akpọ ha gị ya nye gị mic i perform mo na ebu ụzọ were ego gaa gị la stage
before people apụta nyebe gị ego esugo m pikere gị ego na club why should you talk even if you need to talk another person kwesịrị ịpụta kwuo ihe a ekwuru ị lara ụlọ December fụ ka some people si emepesi hotel eh? Hi.